Mụnwa bụ Sofia nwa ezigbo nwa Okoli na-asị gị ife abụ Ugwumba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. But it is true that the civil war could have been avoided. Ebe anyị ma n'ime anyị mana agwara anyị eziokwu na anyị dọrọ nkwadobe maka ya bụ ọgụ na anyị nwere ngwa ọgụ a ga-eji ya bụ ọgụ. And two, at the declaration of Biafra, because we have Noble na Ojukwu emere as a mistake. It is true. N'ifu eto esi Igbo ndị Igbo n'ugwu. I think it's in some of the details in volume 1 of that book. It is a book of true political history of Nigeria. Mana na-egburu ndị nke ha na-egbu ndị Sadana of Sokoto, egburu ministers and so forth. So, na ọ bụrụ na anyị ndị uwe Katsina with the governor, the first military governor of the northern region, kpọkọba ndị bebe ịsakaịta na ndị ọzọ kpọrọ afọ ma na-eme nzukọ na kọnsọlt ba na-agwa n'ụzọ ị ga-esi iwe ghara ime mistake. The same thing in the West. Fajiri when ndị leaders na Awolowo na Kano na-aga mana ndị ọzọ kpọkọba ma na kọnsọlt ba mana abịa na East ebe a, Eastern region, Dr. Mbazulike was the chairman of the Eastern Working Committee of the party of NCNC. Otinye Nanga, New York. Dr. Okpara was premier of Eastern region. Otinye Nanga, now Warri. Dr. Azuki was the leader of the political party. As restricted to within 10 miles radius of his house. Mbazulike Amechi with the firebrand, the go-getter, everybody na the JJ. Within the restriction of within 7 miles of my house. So, anyway, Joanna, mmadụ na-ebu ndị na-akpụ izu ihe ike etu isi achị na-abụghị na kabinet osi anafa dị mmadụ ịtọ ekele mmadụ ịtọ a na Emeka Odumegwu na Ojukwu. So amesịa mmụọ ji ekwu sisi mmụọ ji ekwu nwanne ya oje wee kpọchie ya ka kii ọ na-ebibe niile anyị niile bụ ndị ama ụzọ a ga-esi nwetakwa ndị ugwu ma nweta ndị ọzọ ka a chọọ udo, ka a chọọ political solution, ka a chọọ diplomatic solution, ma o nwere contact with the outside country. I don't know restriction until they declare Biafra. Asaba come Biafra na talk na Enugu. That's a leader of thought. Njelu take the book of Mother China Hall. Amegova Gugasa. Puwaze kind debate is there if Moje Kuwapata resolution, so I pass that resolution, and then they get type 1. We don't get declared Biafra. Kind debate, debate, and we declare Biafra. Imani declared Biafra. The next native war. Imani in the south. Ko ana bongo ba ko state to the Calabar Gold Rivers. Na far from Ndigbo now, and they are not going with us. And we never, sorry, and I will never. See, yet there's no find
and lost nearly 2 million people to a senseless war. A war that could not have taken place, a war that could have been avoided. Since after the war, the military continued for 38 years. So the military and the government destroy a factory history of Nigeria, but we abolish history in the schools. Akọrọ ka ndị ụmụaka na-ebunite ka ọ mara anything about Nigeria, ka ọ mara n'ụkwọnụ na Nigeria abụrụ obodo a na-enwe obodo enwe n'onwe ndị create ya bụ obodo na Nigeria abụrụ obodo okoko a na-enwe obodo enwe aba ikpero ka ndị amara nke a emegidezi and of the 38 years of government, there are only 2 terms, there are 2 years. Onye kwechiri Nigeria bụ onye outside. Onye Yoruba. The other 36 years. And all of them participated in the counter coup. And all of them, of course. But the only way now is, I make a mistake, can mistake I need the boy. Now, even if you're going so, can you go get me? Igbo chigatakwa n'ọkwa ha nọ Nigeria bụ na-ada agbanwe dịka izu maka o nwere izu agba na Nigeria oge ahụ onye ndị bụ ya bụ ndị na-agba izu ahụ ọ bụ Igbo bụ onye na-agba ya bụ izu mana kịta we are considered totally irrelevant. But how do we go about that? We're already making the same mistakes as you man. So many organizations there are so many of them. Even Hanese, and we're going to split, somebody going to try to split Hanese. Even Dr Amaechi, I didn't know me. Dike o me ihe ọ ga-eme ifuzie na omeni ha dike bụ kanka bụ dike ma ọ bụrụ na dike asị echi mmegbu mmadụ ise echi egbuo mmadụ ise nke kwuru nya anya na wezere that is not the thing. So ndị Igbo anyị mechigotekere ọnụ mana ndụmọdụ m ga-enye unu nwana unu bụ ka unu gafe make move to repair the bridges damaged, bridges of friendship and amity. There are really too many fronts. They are now, because they are only come on, one did it, come on, no. See, come wait to the good land when I can work sky with a gun and wine your game here. We're not going to have a president. I'm on Mukai, I'm on Nakanga, appointments, even the even in the my name is Ojukwu. We approach here. They are never name. I'm not serious. I'm patros, right? Patros, right? Never mind. Now, fanatical, both religious fanatical fanatics and cultural fanatics. They were the neighbor of now. What the neighbor of now? So. UGWUMBA isi jani
anyị brought politicians, anyị brought PDP, anyị brought APC, and they didn't want intention ibu PDP or ibu APC. Intention anyị bụ ikpokọta anyị Igbo, never a common front, because I believe that a house divided among these cannot stand. And the Igbo ni I not we bu amunu medeve ko jereve. Okada was before men na Igbo since after the war. Because akaram fu no onye bi eshi no chicho banana mbaro bi mo Hausa bu ebunobi ebu ka ani Igbo ganilo. So survival of onye bi a choko man ke wote kotie na bia. About the government na director. Now somebody that was part of the founder of this country. Man, I want to live on the ordinary governor, local government chairman. We keep a very glass lawyer. Or a sign of humility, the symbol of dedication, determination, the sacrifices your people made for this nation, and the future you fought. And this house was not built even when I was in government. It was built after the war, 1970-72. So it's a very significant matter that it gives me the courage and conviction that